Oshi anya ọcha nke ndị bankị Naịjirịa na-ezu ụmụ Naịjirịa bụ ihe anyị nwabụ ndị Brothers at Newspaper na-enebara anya n'ụbọchị tata. Anyị eburukwa wuchie kpọmkwem iwetara ụnụ agba nke abụọ na nnyocha nke anyị mere gbasara ntụ na aghụghọ ndị ụlọakụ nke Naịjirịa si akpabikọrọ ego ndị mmadụ hapụrụ na nchekwafa. N'ihe onyonyo nke a ị na-ekiri ugbu a, anyị ga-egosipụta ụnụ akwụkwọ oshiari dịgasị iche iche iji wee kwado njem nnyochapụta nke anyị mere gbasara oshi anya ọcha ndị ụlọakụ nke Naịjirịa na-ezu ndị mmadụ mgbe ọbụla. Mana tupu anyị amalite ịbọ ndị ụlọakụ nke Naịjirịa ike n'ọma ahịa, anyị jegodoro chọpụta ego one ndị NIBSS, ya bụ Nigeria Interbank Settlement System, mapụtara na ha tosiri ịdị na ndị mmadụ. N'ọnwa Jun 2023 gara aga, anyị chọpụtara na ndị NIBSS kwuru sị na ha ga-amalite n'ọnwa mbụ nke Julaị 2023 were wetuo ya nwawa ọnụ ego ndị ụlọakụ nke Naịjirịa na-ana ndị mmadụ oge ọbụla ha zigara mmadụ ibefa ego. Ha kwuru sị na ọ gaghị abụzi 5 naira kama na ọ ga-abụzi 3 naira 75 kobo bụ ihe a ga na-ana ndị mmadụ mgbe ha zigara mmadụ ibefe ego n'ụlọakụ ndị ọzọ dị iche iche n'ala Naịjirịa. Mgbe ndị mmadụ nụrụ nke a, obi jupụtara ha sọ pọrịna, mana otu abụghị ezi. Kamgbe afọ gara aga anyị mere nnyocha ihe gbasara ihe ndị a, ruo ugbu a ndị ụlọakụ nke Naịjirịa ka gbara isi ha kwala ma kwechiri kpọmkwem na ha agaghị ewepụnata ọnụ ego ha na-ana ndị mmadụ. Ndị be anyị, ajọ omume dị otu a ọ bụ na ihe ziri ezi n'anyị ya? Ogbu onye akpa ntị werezie na-ajụ sị, kedu onye unu chere na ọ bụ ha ga-agbatara ndị ụmụ ogbenye ọsọ enyemaka na nke ikpeazụ a gbasara obere ego nke ha nwere n'ụlọakụ nke Naịjirịa? Maka na ọ bụrụ na ndị ụlọakụ wepụsịa nzama niile dị iche iche ha na-agba ndị mmadụ, ịma na ụmụ ogbenye ga-abụrụzi elọnụ gbara aka. Ka ị na-eche na ọ bụ ndị ụlọ ọba ego nke Naịjirịa, ya bụ Central Bank of Nigeria, bụ ndị nke ga-agbatara ụmụ ogbenye ọsọ enyemaka, ka ọ bụzi ndị gọọmenti etiti bụ ndị nke na-achị n'oge ugbu a, ndị nke mere Naịjirịa iru ka ntọ, ga-agbata ndị ogbenye ọsọ enyemaka n'ego a na-eri ha n'ụlọ akụ? Ka ị chere na ọ bụ ndị atakata abụọ si na mpaghara akụkụ obodo Naịjirịa dị iche iche bụ ndị nke ga-ekwupụtara ụmụ ogbenye gbasara ego a na-eri n'ụlọakụ nke Naịjirịa, ndị dịka Maazị Nnamdi Kanu, Sunday Igboho, Asari Dokubo, Abubakar Shehu, bụ ndị ọnụ ruru n'okwu ikwupụta ihe na-eme n'ala Naịjirịa? Ma ọ bụ anyị onwe anyị bụ ndị nke Brothers at Newspaper ga-anụ ya nwabụ ọgụ iji wee kwụsị oshi anya ọcha ndị bankị na-ezu ụmụ Naịjirịa? Ka anyị na-agakwa n'ilu na nchọpụta nke anyị mere gbasara oshi anya ọcha ndị ụlọakụ na-ezu ụmụ mmadụ n'ala Naịjirịa, o doro anyị anya na e nwere ọnụego ole ma ole ewepụtara ka ndị ụlọakụ nke Naịjirịa na-anapụ ndị mmadụ oge ọbụla ha zigara ego site n'otu ụlọakụ were ziga ya n'ụlọakụ ọzọ. Kịta ajụjụ ogbu onye akpa ntị na-ajụzi were bụrụ, kedu onye nyere ntụziaka ahụ nke ndị ụlọakụ Naịjirịa ji were na-anapụ ndị mmadụ ego dị iche iche? Ego ndị a niile ha na-ewepụ n'ego ndị mmadụ, ọ bụzi etifuru anya afọ ụzọ ka ha na-eme ndị mmadụ, ka ọ bụ atịmakpa ka ha jiri wee tichisie ndị mmadụ anya, nke mere na onye ọbụla
meziri onwe ya takpuchi ọnụ n'ihe gbasara ihe a. Njem nchọpụta niile anyị mere na-egosi na ndị bankị nke ala Naịjirịa na-ewepụ opekata mpe ya bụrụzie 10 naira n'ego ọbụla nke na-erughị 5,000 naira ma na-ewepụkwa 26 naira n'ego ọbụla izigala mmadụ nke bidoro na 5,000 naira were luo na 50,000 naira. Ma n'otu aka ahụ ha na-ewepụkwazi 50 naira n'ego ọbụla nke gafere 50,000 naira were dịrị gabazie n'iru. Iji gosi ụnụ na ọ bụ oshi anya ọcha ka ndị bankị Naịjirịa na-ezu ndị mmadụ, ngwa kirie akwụkwọ nke a na-akpọ bank receipt n'onu ndị iti nke anyị na-egosipụta gị n'ihe onyonyo nke a. Ị ga-ahụ na ndị ụlọ akụ ọbụla na-akpọ oshi nke ha aha dị iche iche nke masịrị ha. Ndị ụfọdụ na-akpọ nke ha NIP charges, ebe ndị ụfọdụ na-akpọkwazị nke ha electronic money transfer levy, ebe ọtụtụ ndị ọzọ na-akpọ nke ha card maintenance fee. Ọ bụ aha dị iche iche ndị a na-egosi na ọ bụ chaa ka a na-egwu ndị mmadụ. Ọ bụ oshi nnapụ ego ndị a niile mere anyị nwa bụ ndị The Brothers at Newspaper jiri wee wuchie kpọmkwem were chọpụta ebe ya nwa bụ mmiri siri wee baa opi ụgbọgụrụ. Anyị malitere njem nnyocha anyị site na ndị okporikpo bankị niile dị iche iche enwere n'obodo Naịjirịa, ndị dị ka GTB Bank, Access Bank, Eco Bank, Zenith Bank, UBA, Stanbic IBTC, FCMB, Union Bank, Sterling Bank nakwa Wema Bank. Nnyocha mbụ nke anyị mere malitere n'aka ndị GTB Bank. Ọ bụ ebe a ka ị ga-ahụ oshi anya ọcha nke anyị na-ekwu maka ya ebe ọ makpuru ka ọkụkọ. N'ụlọ akụ GTB ka anyị hụrụ oshi anya ọcha nke a na-akpọ NIP charges. Ọ bụrụ na ile anya ọfụma, ị ga-ahụ n'ihe onyonyo nke a anyị na-egosi gị ebe ndị GTB napụrụ ogberegbe 50 naira n'elu ego mmadụ zigara onye ọzọ n'ụlọ akụ ọzọ dịkwa iche iche n'ala Naịjirịa. Ya mere m ji wee na-ajụ sị, ọ bụ na ọ bụghị ọrụ ka ndị a na-eri ndị mmadụ na nke ikpeazụ a? Chai, ike gwụrụ, maka anyị na-agakwa n'iru. Ka ị na-ekiri ihe onyonyo ndị a anyị na-egosi gị, ị ga-ahụkwa ihe a na-akpọ bank receipt. N'ebe ahụ ka inyo anya ọfụma, ị ga-ahụ na enwekwazịrị oshi anya ọcha ọzọ ewepụkwa n'otu ego ahụ nke a na-akpọ VAT n'afọ ịchavụ, ya bụ value added tax. Ihe ndị a niile ka bụkwa isi ka ndị bankị na-asa anyị n'ego nke onwe anyị dị n'aka ha. N'oge na-eteghị aka, anyị ka nwekwara olileanya ịjụpụtakwu ndị niile na-alụ n'ụlọ akụ nke GTB bankị ajụjụ ọnụ ka ha kọwara anyị nke ọma ihe gbasara oshi anya ọcha ndị a niile ha na-ezu ndị mmadụ. Ogbu onye akpa ntị werekwa ohere a wee na-ajụ ndị Federal Inland Revenue Service na uche ha adịzikwa n'ihe oshi anya ọcha ndị bankị na-eme ndị mmadụ n'ala Naịjirịa. Ka o nwere ụmụ urughuru nzama nke na-elute n'aka ha nke mere na ha jiri wee mechie anya ha n'ihe gbasara oshi ndị a na-aga n'ala Naịjirịa. N'iji wee kwado nnyocha ndị a niile anyị mere, anyị kpọkuru ọtụtụ ndị mmadụ, ndị enyi anyị, ndị ikwu na ibe, ka ha zitere anyị akwụkwọ nke a na-akpọ bank receipt, ya bụ akwụkwọ nke unu na-ahụ n'ihe onyonyo ndị a, ka unu were hụrụ ma kwete na ọ bụ ihe kwuru ka anyị na-eme. Dị ka ị na-ekiri ihe ndị a niile anyị na-egosi gị, ị ga-ahụkwa na o nwekwara oshi anya ọcha ọzọ ha wepụtakwara nke a na-akpọ GTB account maintenance charges. M were na-ajụkwa gị wee sị,
ọ bụrụ gịnị ka ha na-ementenu n'ego mụ na gị dobere n'akafa ihe a? Njem nnyocha niile anyị mere na-egosi anyị chọpụtakwa na ha na-ezu oshi ndị a kwa ọnwa ọbụla n'ego mụ na gị nke dị n'akafa. Ya nwa bụ nchọpụta na-egosikwa na ọ bụ ndị GTB Bank bụkwa ndị nke kachasị ezu oshi anya ọcha anyị na-ekwu maka ya n'ala Naịjirịa. Dị ka ị na-ekiri ihe onyonyo ndị a, ilekwa anya ọfụma ị ga-ahụkwu na o nwere oshi anya ọcha ọzọ ndị Access Bank na-eme nke ha kpọrọ Access Bank Card Maintenance Fee. Echefukwana na ọ bụ ATM card nke dị gị n'aka ka ha sịrị na ya ka ha na-ementen. Onye ahọlịlị ka agbara. Nchọpụta anyị mere na-egosikwa anyị na ndị ụlọakụ niile nọ n'ala Naịjirịa na-eme ihe ọsọrọ onye maka na o nweghị onye ọbụla na-ajụ ha ajụjụ gbasara etu ha si eme ihe ndị a. Ọ bụ ya kpatara na ndị GTB Bank nwere ikike ị na-ana gị oshi anya ọcha nke ha kpọrọ VAT, Value Added Tax, mana ndị Access Bank anaghị ana gị ya nwa bụ VAT, kama fa na-ana gị nke fa kpọrọ Access Bank Card Maintenance Fee. Ya mere nji wee na-ajụ gị onwe gị bụ onye nke na-ege m ntị ugbu a, kedu ihe ị chere gbasara oshi anya ọcha ndị bankị nke Naịjirịa na-ezu ụmụ Naịjirịa? Ị ga-achọ ka anyị jụọ ndị Access Bank, ya bụ ndị na-arụ ọrụ n'ụlọ bankị nke Access, ihe bụ Bank Card Maintenance Fee? Anyị onwe anyị bụ ndị nke The Brothers at Newspaper nwekwaziri ike ịkpọ ndị Federal Inland Revenue Service ma jụkwuo ha ajụjụ ọnụ gbasara oshi anya ọcha niile ndị bankị nke Naịjirịa na-ezu ụmụ mmadụ, maka na ya nwa bụ ugo eberego na mbewu. Echefukwa na ịtụsasị ozi a ka o lute onye ọbụla ntị, ndị enyi gị, ikwu na ibe, ka onye ọbụla were tete n'ụla were mepee anya gbasara oshi ndị bankị na-ezu ụmụ mmadụ n'ala Naịjirịa. Udo dịrị ụnụ. Chetakwa ka ị depụtara anyị ihe ị chere gbasara ihe ndị a niile ị nụrụ, ma ọ bụ ihe ị tụrụ anya n'aka anyị na anyị ga-eme n'ọdịnihu gbasara oshi ndị a nke ndị bankị na-ezu ụmụ mmadụ.